Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu ahụekwerechi ha nwanne ọnụ nwanyị nwanyị mba nnọọ. Biko na-atụfughị oge ọnụ aga m egbu ihe m na-ekwu ugbu a na nkenke. Yes, anụ m otu nwanne anyị nwaanyị kpọọ m na fonu na ya alụrụ di ya na di ya ebikwe n'obi ọma na enweghị ihe segara ya na di ya, mana nne di ya anwụọna, ya amaghị mgbe nne di ya nwụrụ, ya mitihụ nne di ya. Now di ya na ụmụnne ya, n'ihi na ihe nne na nna ya mụrụ wụ ụmụ anọ, di ya na ụmụnne na ada nne di ya ha akpọwa ya sị na hụ na nwaanyị a nọ ebe ya nwunye ọnkụl ha, na enwekwala ihe ga-eme n'elu ụwa ka ọ tụpụrụ ya ọnụ ka ya na ya gakọ otu ụzọ, na kemgbe mma ha jiri nwụ na ha na ya eghebe ọnụ, na nwaanyị ọbụla ga-alụta ebe a ga-atụpụrụ nwaanyị na ọnụ na that day na ọ ga-awụzi part of their family. Ya elekiri otu ya ga-esi hụ agadi nwaanyị, ya ga-ekele agadi nwaanyị toro mma mụrụ ya, ihe agwụ ya ike, ya jụwa anyị o mere. Ha bịa kọwara ya that na ọ dị woman gburu mma ha, na ọwụ a witch, na nwaanyị a na ọ witch, na ọ ya gburu mma ha. Ya jụwa asị mgbe kwana ha hụtara na ọ ya gburu mma ha, elekwana ihe ndị obodo kwuru, ọ gịnị wụ ihe is the outcome, ọ wee mee ya kpọọ ya ka ikpe, awa amaghịgịrị okwu ọnụ ka ọjọọ soro gbuo mma ha, ha sị ya thank you, ha sị ya thank you. Ha sị na akpọrọ ndị obodo asị ya ṅụọ iyi, hapụrụ ya gaa n'ihu a gbara ya ṅụọkwa iyi, still ọnwụhụ, that na ọwụ strong witch, na ihe kpatara na o jiri ọnwụhụ, that na before mma ha nwụọ na mma ha si ya rokwutere na nro ebe ọ kọrọ ya oshishi n'isi, mma ya etete rịawa ọwa ọrịa ahụ ka mma ya rịagidere nwụọ, na ọ ya nwa gburu mma ha. Ya elego okwu ahụ nọ n'ọnwa ụtọ dị ya n'anya, ihe ya gwagazi di ya, ya gwawazie di ya na ụmụnne si the main witch nwere ike iwere ihu onye ọzọ ga-eme ihe and akpọrọ onye ahụ ahụrụ ihu ya n'ọnụ. Ebe emegidere ya, ya sị ya ga-aṅụ iyi, wepụtakwara anya ndị obodo ebuga ya na-agbara, ya ga-aṅụ iyi, ṅụchaa ya, nyaa ya, after 1 year ya ṅụọ ya. So na-echehụ na nwaanyị a mekwara ihe ahụ eboro ya. Ha sị ya biko na ya ekwula ihe ahụ, na ọ ya gburu mma, na ọ witch, na ọ ya strong witch, na ihe ka ha nọ n'elu ya. Ihe bido shiwere di ya ike, na ya rụ ime nwa ya ka abụọ, di ya akpọlata ya village, si ya nọrọ village ka ya nọrọ township hustlewa, na aka shie ya ike, ya kpọghachita ya back n'afọ ime ka abụọ, ya nọrọ n'ụlọ side ka ha. Na ya hụkwanụ nwaanyị a ya ekele ya, and ihe a na-eji ekele ya bụ because of ụmụnne di ya nwee eke nọ nso ịhụ na ya ekeleke nwaanyị a, di ya wuke dị ọkpara ya ebe ewela lole ya n'ụlọ because of ihe isi ike, na ya ga-ahụ nwaanyị ka erie ekele, na enweghị ihe nwaanyị nụ mere ya erukwa n'ime ya hụ nwaanyị nụtara ya ekele, ya hụkwanụ nwaanyị ya ekele, ya ekelekwe ndị woman elewe wewe sị nwa m ele ọta ịrụ, ị gagakwa ụlọ ọgwụ, ya sị ya sị ejisikwa ike nwa. Ya ele nwaanyị a mmụọ ya anaghị akọndem ya n'ụdị ụmụnne di ya ji akụkọ akụkọ ya, na enwenọghị onye ma echi di ya sendtewe ego anọdụ otu a ka ya ekukoga ka eji ego eji amanage gị, na ọwụ ụmụnne sendegere ya, nwanne ya nwoke sendegere, na enweta o mere di ya na ada nne di ya wọs, onye ke na di ya ekukoga, na ọwụ ya ka ya nọ n'ụlọ na-amaneji, enwe ihe nwanne ya nwoke nyekwere ya, ya ewere na-eri n'oni tire nwa ya kpọ. Ihe di ya na-emewu nke ọbụla o ruru ya, nwaanyị ri ime a na-esendịrị mgbe ụfọdụ esendere ya 5,000, na ya ga-eji 5,000 naira azụ gịnị, na elega ihe ahụ nụnụ ya ma otu ọ dịrị ya na di ya before ya lụwa adenwe ewelata ya n'ụlọ si ya nọrọ n'ụlọ, na ya agaghị abịa kwestion, na ọ gaghị awụ ego, ọgụkwa na ha ga oshi, ya na-amaneji ebe ya nwekwara ụmụnne ya ga-arịọ ha chọtụrụ ya. Ọwụ ihe ya nụtara ka ya na afọ ime ebilite, ime bido ime n'ime abalị midnight ka ime bidoro ime, na ya igbe ahụ bụzo mebuo ya na mgbede, ya aga ụlọ ọgwụ, ha si ya lawa na orube, na ya bịa nọkọta, ihe bịa nọkọta ọ nụtara ya takarazie n'ime abalị ebe 1, na nga ya na-etige ya etidi ha otiti ugboro abụọ, na ọ dị sem agadi nwaanyị werere oso were ije pụta bịa jụọ eso nwa ya na oruole ọwa ime mege, ya sị ya sị ngwa, ya jụọ eso ọ mụọra na mmadụ, mgbe ya sị nụkwa na nne di ya na ugbu ọnụ n'ala, na ada ya nwa ya na ọ ya mụrụ ya, na ya ngwa na ọkwa na o meshiwebeghị ike ka ya pụọ gaa kpọọ ndị mmadụ etu moto tiga ewere gawa ụlọ ọgwụ. Nga a na-ekwulekwa isi nwa agadi nwaanyị anọrọ nga ana, ma asụ nwaanyị wu
ochie midwife na-amụrụ ụmụ nwaanyị nwa na ọ wụ ihe ọ na-arụ mgbe ọ dị young. Otu a ka nwa ya si mụọrọ ya nwa ya n'udo, agadi nwaanyị mụọrọ ya nwa ya n'udo. Na nwaanyị mba nnọọ na m hụ nga nwaanyị a na-agba ya akalanya na labs, o ruo mgbe e kwesịrị ipush ihe nwaanyị a na-akọ ya na labs, come on push ọsụsọ, ị chọrọ igbugbu ya. Otu a ka nwaanyị a gbaga ya na ya abụọ n'abalị a ya mụọ nwa ahụ n'udo. Mmiri foonu kpọwa die na foonu that na ya amụọ na ya lekwe time mgbe eji akpọga na ọ bụ ejiri mụ nwa, na ya gara na ụlọ ọgwụ n'oge mgbede asị ya lawa na ya bịa n'isi ọkụtụ na oruwebe. Ọ ya ka afọ ime takara, ime omeme takara n'ime abalị. Agadi nwaanyị a ha sọ ya gburu mma ha na ọ bụ onye nụrụ olu ya ka ụkwụ na aka kwụkwashịrị ya nga nọ anyị ga nwa na ọ nwaanyị agbarara bịa mụọrọ ya nwa. Ọ sị di ya etiwe na because of that na ya gara ga degara onye gburu mma ha na ya achọghị ilokwute di ya ma ya ma nwa ahụ ọ mụrụ na ya ọmụcha na ekpere gawa n'ụlọ nna ya. Ya na ịga di ya, the woman ruo n'oge ụkọtụ the woman agara bịa si ya nwa ya sị ya na ya notisiri na ọ na-ekele ya even though ma di ya ma ụmụnne ya nwoke na-ekele ya, na ihe o ji ekele gị wụ because gịnị, nne na nna ya zụrụ ya azụ, na ya amaghị ihe ọ na-anọrọ na mana enweghị ihe ya chọrọ iji ya. Nwaanyị nụtara gawa n'ili nne di ya, gaa nga ga-ekwuru aja si ya ṅụọ n'iyi ụmụazị na ka na-ebokwe ihe na were obi ebo ya na ya ifu na ada ya nwaanyị a na ọ ya nwa mụrụ ya na ihe ya na-abịa ekwu everyday ya were aja pụta na-agwa nwunye di ya so ọ wụrụ ya egburu ya na ọ wụrụ ya nwa gburu ya na ọ bịa bịa were na o kwekwele ya ihu chi, ma ọ gwa na ọ wụ ya egburu ya na ebubo a na ọ dịla too much na ya ga-abara ụmụ ya mba na ụdị ọbụla ọ chọrọ igeshi bara ha ya ga-akọshọn ha. Na nwaanyị mba nọ ihe a nwaanyị kwuru akpọnwụọ ya, ya jụọ sọ ga-awụrụ ihe mere na di ya jiri onwe ya ọgba mbọ elu gba mbọ ala isi apụta ụmụnne dị sem. Ya kpọọ di ya na foonu kọwara ya ihe na mgbe di ya chọdịghị ịnọ chọdịghị ịma o sendịdị ha chọdịghị ịma, ya gbana ya nkịtị so mgbe o lorutere ọnụ ga-ekwu ya na ọnwa ka ya mụrụ nwaanyị ime mege enweghị onwe ọ gaghị enwe ikikere isolekwa onye kwesịrị ịbịa na onye na-ekwesị ihe ahụ ihe mege n'ime abalị. Ya agba ya nkịtị na mgbe ọ dịrị dị na ọ ga-alọta ka ekwuo ya nga anọ ntara ka ya nọ bido nwanne nwoke achọrọ ego ebido shop na village di ya ego asotom ego ya na-ebido na biznes na-emuvu before ya mara ya na-ebu akpa garị ebu akpa beans. Di ya nọ ntara hapụzi oji bekee lowe na ya na-abịa join ya gwawa di ya si ya na ọ ga wọk na ọ ga-agabu ụzọ chọọ ihe chọga na ya mee ụmụnne ya organize ka ha gaa rịọ nwaanyị a na ya eso ha ebuge this woman ebubo na ya na-ekelekwana nwaanyị a ụkwụta ehihie na nwaanyị a mụkwara na ya nwa na enwere ihe nwaanyị a gara mee n'ili mma ha na ọ bụrụ ihe ka o mega everyday na ọ problem ha nga ka ọ nọ ha ga-arịọ this woman. Nwaanyị mba nọ di ya ọsị di ya agba ya aka n'ukwu na-ele ọrụ ka enwe ihe kpara ya n'isi kpum ọgbawa ụmụnne si ya gaji ịhụ this woman na ya chọrọ ịga di ya na enweghị nwunye egwega na ha lọta. Ada nne ya gbara lo ya akụchara ihe mere na ha niile ehiekwulie ga rịọ this woman rịọkwa ha rịọcha. Nwaanyị mba nọ na kemgbe ekwere rịọ this woman na ọ na ha erule like 1 year and now di ada nne di ya enwetala ọrụ o mega ọfụma na di ya na ugbu ene biznes ya ebum nwene ọfụma. Ha na-ekwuzi okwu ya na ya enwene large customer na village ya na-ebu ma rice ma garị ya na-erewe ụmụ condiments ya enwetaga ego na-enweta. Na nwanne di ya ka ọzọ gụchara mụchara ọrụ nothing ka a na-ajọ ọsọ igheri nugide nnọọ o mega ọfụma na di ya ekwe company dropụrụ di ya kemgbe 4 years nugide kpọọ di ya na phone na ya wụ so person ya bịa ha si ya bịa n'ọfịs na enwe ihe ha chọrọ discuss erute di ya ha si ebido ha ọrụ na a ga-akwụ ya arịaz ihe niile a na-akwụ ya na a ga-akwụ ya ego ya na di ya laghachi na back to that company na ihe ha megezi na awa achọziri ha chọrọ ịlọtachi bịa gbuore this woman nna ma were rịọ ya na ọ ya the latest party plan nọ na otu a ka ada nne di ya kelege na otu a ka ma di ya ma anọ na mma ha jos gwa ha that na nwaanyị a gburu ya bụ nwa ha ewere data ọgụ ahụ data ekwuru ahụ nọgide this woman ha amaghị na ihe awụ ihe gaga ọ na thank God nwaanyị kwugekwesị na ya ga-abara ụmụ ya mba. The woman si ya ma omenala na agbara nwere aka ekpe na ya nwa were the total judgment kpa ya n'aka na ihe ga-emebi ọ ga-egbuchi ụmụ ya na ihe ya gwara ya wụ na ya kọshọn ha na ụdị ọbụla ọ ga-eji akọshọn ha na ọ na ya nwa tinye kwue na ụta na awụ ha ụta na ihe ga-emebi. Na nwaanyị mba nọ na mgbere dela akụkọ nọ
gboturu na kemgbe nne jiri hụ ya hụbeghị ụdịka ihe mbụ na-apụghị okwu ịlọtachi na achọrọ igburu the woman nna ma were rịọ ya enwe ihe wụ rịọ ya na this Easter na all this woman ka ede nwere Easter na asa ga-eme ya in a very big way. Nwa ya nwoke nwere nkwarụ nọ na o nwere accident gbubipụ ya otu ụkwụ ji clutches agaga ha arịọchakwu nne the boy alụọla nwaanyị ya na nwunye ebi aba na all this woman nwee this Easter. Ụmụnne m ọhịa ọsọ m bịa gbotoro ọnụ ele onye ahụ iji obi na-ebo ebubo mgbe ịbụ onye aka ya dị ụcha na-agbasị onye aka ya dị ụcha mgba na-alụsị onye aka ya dị ụcha enwekwa ha agbụgba karịrị ya. Ihe awụ the highest thing mmadụ nwere ike ime onwe ya ị ga na-alụsị onye aka ya dị ụcha ọgụ were obi ebu ihe ọ na-eme gị gị gba ya physically gị gba ya n'ime mkpụrụ obi gị gba ya spiritually na-achụ ya onye aka ya dị ụcha. Enweghị ihe gburu mmadụ karịa ihe dị otu a. Ama m otu ị ga-esi bogide mmadụ ebubo onye ahụ ga-aṅụ iyi bogide ya ebubo ya aṅụ iyi ahụ for 1 year pụta n'ime ya ka na-ebokwa ya ebubo evidence iji gị sị na mmanụ na o roro nro. Chukwu mere na ebere ihe na ugbo omegana ka nwaanyị aka dị ndụ ọkwa nna nwaanyị na ugbu a nwụọna akwa ihe o ji ya ji ili mma ha emege ụbịama apụ ire di a ọ na-ekpo ịnọgide di a chie ha ọnụ n'ala. Onye ọbụla mara mee a very small thing nwere ike itinye mmadụ na ihe ọ na-agapụtali n'ime in a hurry. Biko ọhịa m sị ma bịa gbotoro ọnụ udo dịrị unu.